Igbo obi Igbo anyị alaghachila ọzọ n'oge ndọrọndọrọ ọchịchị isi mbido telivishọn ebe ọ na-akpọtụ unu ahụ na ka o si na-akpọtụ ebe a nọ na-eleba anya gbasara ọchịchị nke ndị steeti na nke ndị lokal gọọmenti uru ha bara anyị n'obodo anyị bụ Naịjirịa ọrụ ha na-arụ onwe ka a na-ahụ anya anyị wee na-aga n'ihu maazị ụwam Afrịka nke ndị steeti a sị na isi chapụ ubu eburu anyị ahụ na nke ndị lokal gọọmenti nọkwa n'ime steeti ndị nke steeti kedu ihe ha na-eme ihe mbụ nwe onye nta akụkọ ile ma anyị ga-ama na mbụ onye gịnị nta akụkọ ajụọ m ajụjụ m na-asa dịka onye gịnị nta akụkọ nke bụ eziokwu bụ na ọ bụrụ ma o nwere ihe ndị steeti na-arụ ebe m ga-eji mara ọkwa ụzọ arụrụ arụ mbụ ọ bụrụ ma o nwere ihe ha na-arụ ebe m ga-eji mara ọkwa otu esiri rụọ ụlọ akwụkwọ anyị ọ bụ ya ihe m ga-eji mara ma o nwere ọrụ ha na-arụ ọkwa ebe ahụike anyị otu esiri lekọta ya anya nke a ga-egosi m na o nwere ihe ha na-eme gịnị arụ mana ebe o ji ewute mbụ ha na-asị gị na ego adịghị ha na-agwa gị na ego adịghị mana ha na-arụ ụlọ elu ha na-agwa gị na ego adịghị weta ebe ha na-eme oriri na nkwari ejọ ele ebe ebutere ego nka ele dị mgbe unu ga-aghọgbugide anyị ha ruo unu kpọrọ anyị ndị iberibe anyị abụghị ndị iberibe ma hụkwanụ ndị nzuzu enwere ike dịka unu na ha ekiri anyị na onyonyo anyị abụrụ ndị firi ọnụ anyị kwere ekwe ọ bụ firi ọnụ ma onye na-ezuzu ezuzu ya zuzuwa ekwerela m na mba onye nzuzu bụrụkwa onye firi ọnụ nke bụ eziokwu bụ unu were isiokwu anyị na-agwa unu were ya mere ihe maka asị m kwuo o nweghị ihe m ga-asị ụfọdụ unu ihe unu na bụ n'egwuregwu ụfọdụ unu ọ bụrụ na ị nwere ike ijili 60,000 zụọrọ enyi gị nwaanyị kọọ kaadị o nwere ndị agụ na-egbu m sịga mmekwu ihe m na-amaghị ana m ekwu nke m na-amaghị zụọrọ enyi gị nwaanyị kọọ kaadị ụfọdụ ha bụrụ emeela gị ndị ahụ na ọ bụrụ ma emebeghị ga ebe ahụ gaa chere m ele ihe ọ na-eche gị fọ unu meenu nke bụ eziokwu bikonu ọ bụrụkwa ma amụnwa bụ ime o nwebeghị ihe m na-erite n'aka ha as steeti level mana enye gị ga-eri enye dị m ugbu a sị m bịa were advance anọchiela m a na-egbu ya mgbe n'ihi na ị ga-arụ ọrụ ị ga-agwa ha ihe dị mma m ga-agwa ha ihe ha ga-eme mana ha ga-akpọnụ m n'ọnwụ ya bụ isiokwu ọ dị mma unu anụ na nke ahụ maazị Eze ọ bụ eziokwu na onye isi ala abịanye n'aka na ihe gbasara ụgwọ ọnwa nke ndị ọrụ bekee nke ndị bekee na-akpọ minimum wage anụkwensi a onye isi nke a na-akpọ Governors Forum bụ ọdọgwu nwoke Abdulaziz Yari nke Zamfara wee na-ekwu wee na-asụ ude na ọ ga-esikwa ike o na anyị jikerekwe maka nke ihe a na-akpọ ya recession na ọ na-abịa ọzọ m na-ajụ gị sị gịnị ka ọ na-agwa anyị ọ bụ na ha ga-akwụwuli ụgwọ a na-ekwu okwu ya maazị Eze Jiọfọ ọ gị ka m na-ajụ onye nọ n'ala na-atụ ụjọ ada onye ahụ wuo onye mmadụ ka onye iberibe minimum wage a na-ekwuru okwu minimum wage ọwa ego ole 30,000 naira 2015 18,000 naira karịrị 30,000 naira taa ọ nwere ya nụnụ ọ bụrụ na enye gị 30,000 naira taa ị ga-azụrụ one bag of rice ya fọrọ gị 7,000 naira ị ga-ewere mkpụrụ anya gị na ọbara gị shie ya kedu ihe a na-ekwu ọ karịghị mma na ha akwụghị ọ karịghị mma na ha enyeghị enye ọ karịghị mma na ha hapụrụ anya na n'otu anyị nọ akwa ha pụtara wiri ego iburu ya ha riwe ya afọ mfọjọ akpọ ha fọrọ ya ma ha kwụrụ ma ha akwụghị o nwere ihe ọ na-agị mere ndị mmadụ onye ahụ na-arụ ọrụ na obi dị mma na gị nye ya 30,000 ya ọ ga-azụrụ ofu akpa rice ka anyị mara ma ọ ga-azụ ihe o ji echi ya ka anyị mara ma ọ ga-akwụli ụgwọ ụlọ kedu ihe a na-ekwu okwu ya ihe a ga na-ekwu otu esi emezi obodo ka ọ dịrị mma nke wụ ijiri 5,000 naira gị were ya zụta ihe gịrị ju afọ ọ bụghị achọrọ ime ka ndị mmadụ nwee ike kuru ume ndụ n'obodo anyị a sị ka akwụkwọ onye ọbụla 250,000 300,000 ha manajiwa ya n'ihi na ị were onye bi na ebe dị ka Lagos ị na-akwụ ụgwọ ụlọ
otu ọnụ ụlọ gị na-akwụ ihe dị ka 10,000 naira a month gị were na-enye minimum wage iji ụmụ atọ gị wepụta 10,000 naira ya for 20 gị nye ụmụaka ego ha ji agba moto aga skuul zụọrọ ihe ha ga-eri na skuul olee ebe a na-ekwu kedu ihe na-agwa anyị ka m ajụgode gị onye ahụ mepere ọnụ sị na ọ ga-enye nsogbu ka anyị baa na recession anyị anọ na recession onye ahụ na-asị na anyị jikekwara anyị gwara ya na anyị jikerebe ofu ụbọchị ha ga-ama ihe ha mere onwe ha n'obodo a na-akpọ gị Naijiria ha ga-akwụli 30,000 ka ihe ha na-akwụ ya ma nwa agwụ ndị awụ ndị minista ndị awụ ndị sinetọ ka ihe ha na-akwụ ha ma nwa agwụ ka ihe mere agaghị eme sinetọ ma House of Rep member federal civil servant ya orie ụgwọ ọnwa dịka onye nọ na level 10 or level 12 or level 13 depending on how long ọ nọ n'ebe ahụ ka anyị mara ma ha ga-aga ebe ahụ ka anyị mara ma ha ga-agba ọsọ ka anyị mara ma agụrụ ga-egbu ha n'obodo a kedu ihe wu bulletproof card ha na-agba agbawa ego ole ị ga-eji sị na ịkwụ ndị mmadụ 30,000 naira no problem for you ego ole wu their security vote ego ha na-eweta na steeti onwe ha ji arụ ha ji eme gịnị ikwu na ha na-enye recharge card 60,000 naira onye ọbụla n'ime ha nyere recharge card 60,000 naira ọ ga-aga n'ala eze Chineke n'ihi na onye ahụ ezigbo mmadụ n'ihi na ihe ha na-eme karịrị nna agwa gị na onye ahụ nyere recharge card nke 60,000 onye kwesịrị inwe asonye ọchịchị n'obodo a bụ Naijiria n'ihi na o nwere ndị na-enwere na-anọ n'ọchịchị na-enye ndị enyi ha nwaanyị 10,000 naira recharge card ihe nna Chimeke mara awụ na ihe ha na-eme ịnụ ya gị obi gị sị ga-ekweriri 60,000 naira gịnị ndị na-esi ihe abduru nwaanyị dufee ya obodo oyibo ga ebe ahụ ka ọ ga nọ 2 weeks lọta kedu ihe ị na-ekwu ị gaghị akwụli mmarịta ndị a ma jụsị obi ọ dịkwa ha mma ha nwekwa ọbara mmadụ n'ime ha ha na-atụkwa egwu Chineke iji asị 30,000 naira na ị gaghị akwụli ya ọnwụ na ị gaghị akwụli ya gị chụọ ndị mmadụ n'ọrụ si ụlọ were arụkwara ya ọrụ ege kedu ihe na-ekwukwe na hapụ ahụla m na iwe dị gị biko lọtụọ iwe dị gị nọ nsogbu adị ha ha na-ele anya ha na-ege ntị ha na-ele anya ha na-ege ntị ọchịchị nchigbu a na-achị n'obodo anyị a ha lezie anya otu ụbọchị anụ ọhịa na-achụ ga-echigharịa chụwazie onye dinta n'obodo Mali na mba Mali prime minista na gọọmenti ya niile gbara arụkwaghịm ịma ya ji gba arụkwaghịm n'ihi na egburu mmadụ 150 ndị omekome ndị mpụ gara gbuo 150 people ịkpọ 150 n'obodo anyị a asị gị ị ka na-ebido n'ihi ya gọọmenti prime minista na ndị niile ọ na-achị ma ndị chief of army staff ya ma mmadụ niile ha gba arụkwaghịm n'obodo anyị a na-eme ya eme ka m sigodi ebe ahụ manye ọnụ chere aga m manye ọnụ na nke ahụ ịhụla ihe mere ị sịrị na mmadụ mere gịnị ọ gbaala arụkwaghịm maka na egburu gịnị mmadụ 50 mmadụ 150 egburu ngwanụnụ ọkwa na na-eme n'obodo anyị onye nke anyị efepụ ihe ọ gara ime anya amaghị gị jụọ ajụ ajụjụ mmadụ emepe ọnụ onye ọchịchị ya asị private visit ọ na-anyị nwanwe gị ọkwa ya bụ ihe m kwuru n'oge gara aga gị bụrụ onye ọchịchị mara ihe ọchịchị mere gịnị chọrọ ọ bụrụ ma ị bụ onye Yoruba na-achị Naijiria ịgwụkwa onye Yoruba ịghọọla Naijiria gaa bụrụ onye Igbo na-achị Naijiria ịbụkwa onye Igbo ịghọọla gịnị Naijiria gaa bụrụ onye Awụsa na-achị Naijiria ịbụkwa gị Awụsa ịghọọla gịnị Naijiria gịnị mere o ji bụrụ na anyị anaghị ama na ihe anyị zara bụ Naijiria na ọ bụkwa gị aha nne na nna anyị gịnị mere o ji dị otu ahụ ma jụọ dị gị ajụjụ ọ gịnị mere ọ na-agba ọrịa rịa gị ebupụ gị fere gị pụọ ọ sọrọ anyị nsero ya n'obodo anyị ya bụ na ihe ọma dị anyị mma unu chọrọ ịdị ndụ mana unu achọgo ka anyị nwa mee gịnị dị ndụ amanụ m onye ekwu a ga-egbu ya ma ikwu ga-ekwu a ga-egbu gị anakwa m atụ ụjọ onye nọ n'ala ọ na-asọ ọsụsụ ịdaala ada ịnọ n'ala okenye ji mkpara ọ na-atụ ụjọ ọdịda anapụghị mkpara gị ịda anụnụ ịdaala ada nke bụ eziokwu bụkwa ụlọ akwụkwọ arụghị ya arụ mana ụmụ unu ha pụọla ọ dị unu mma unu chọkwa ọdịla unu a sị na mmadụ gbara arụkwaghị m
na-egburu 150 n'obodo ya ya agba arụkwaghị m nke ahụ bụ o jirila aka ya gwa onwe ya na ya dị incompetent to rule that very nation. Ya bụrụ n'obodo nke m a na-egbu ihe a na-egbu mmadụ eburu oche mee gịnị pụ ajụọ ya sị I cannot talk abụghị na asụọrọ anyị bekee na-adịghị na vocabulary. Unu hapụkwa ndị na-eso ya asị unu hapụkwa ọwụrụ na Naịjirịa onye na-ebe akwa bewe onye isi ala lọtago n'obodo anyị ma ihe ga-eme n'obodo anyị media advisor ga-ekwu okwu SSA on media ga-ekwu okwu chief of staff ga-ekwu SA ga-ekwu okwu akwụ na ihe m gwara gị media advisor senior special advisor on media senior advisor on media abịa nwezie secretary to state government ọ ga-ekwu okwu ịgazie otu ka a ga na-ekwu onye ka nkwu ebe a onye ka ekwu ebe a onye ka ekwu ebe a gị ji onwe gị sị agwa steeti gọọmenti ọwa na-ekwu okwu ya esi na steeti ahụ ekwuo federal esi na federal ekwuo local ekwuo kanselọ ka m jugodi nwanne ndị ward councilor na local government chairman ha na-emekwa asset declaration a na-eji egbusi ndị ọzọ isi gị mere ndị ward councilor na ndị local government ha na-emekwa declaration of assets kama asa gị ya ọ na-ekwu local government o nwere ndị mmaara na-abata na local government ịsị ya ma asset declaration ha ewepụta ọkụkọ abụọ ha nwere wepụta ọkụkọ abụọ wepụta ofu room nne na nna ha nyere ebe ha bi mana mgbe ha si ebe ahụ fụta gị jụọ ha sị ha ego ole ka a na-akwụ gị iji nwee ihe ndị a enweghị ha na-akpọ checks and balances ya ka anyị ji wee na-ajụ sị ka si mee orie si sikwana etu ahụ mee eke n'ihi na ndị abụcha ndị ọchịchị kwesịrị dị na-akọwata ka a si nweta ego dịka anyị weta ha sị na iwu obodo anyị kwuru na imechaa ya afọ anọ gafere idekwa kwute ihe ọzọ idekwa declaration of assets. Iwu gịnị ka ị na-ekwudo okwu ya iwu obodo ndị ole onye na-arụ n'elu enwere iwu n'obodo Naịjirịa enwere iwu na Naịjirịa enwere iwu ọnwụ na-ekwu ihe enwere iwu ọnwụ na nwere iwu ya nwere ihe iwu obodo gị kwuru ka ihe mere onwe ihe na-eme ngwa kwuo n'ihe ama njọ gị ya nwụrụ na enwere iwu n'obodo si na ihe ndị ahụ agaghị eme ya na-eme ama ajụ gị ka ihe mere o ji eme iwu ahụ gara ebe ole saa ya enweghị iwu n'obodo onye gụnyere eme ya enweghị iwu ga-ekwu elekwa iwu ọrụ because amaghị m iwu na-achị obodo a enweghị iwu na-achị obodo a ihe ọbụla ọ sọkwara gị mee gịnị mee ọcharacha ọchagacha gbute ọnwụ ya nwe ihe nọ onweghị ihe ọzọ onweghị ihe ọrụ Igbo ndị ọma ụnụ ahụ na ka o si dị ụnụ ahụ na ihe a na-ekwu okwu ya iwu ọdịnala anyị steeti gọọmenti gịnị ka ha na-eme lokal gọọmenti gịnị uru ha bara ụnụ ahụ na ka ndị mụ na ha nọ ebe a sitapịa ya ụwa Afrịka ngwanụ pịachie okwu a na nkeji nke bụ eziokwu bụ onye gwara eziokwu ya kwere ọkwa n'uko jiri dị anyị n'obi ihe anyị na-ahụ bụ ihe anyị si ekwu mana enwekwara ohere mgbanwe unu ga-agbanwekwa unu gbanwekwa anyị onwe anyị agbanweela ọrịdị ọka mbụkwa kisili ụwa ọma Afrịka onweghị onye ọzọ ma ọ bụghị m naanị Chineke na-agbanwe agbanwe aka mbụ ihe mbụ eze ndị ọchịchị n'oge unu mara asụ unu sụọ n'ikwe mụ na amaghị asụ otu ụbọchị unu ga-asụ ya n'okwu unu